ihe m chọrọ ịkọwara gị maka ihe gbasara anya. Ọ bụrụ na ịkpata m ife ọgwụ a, kpata ya ọfụma, were nnu saa nya, then blind ya nya maọbụ isuelu nya esuelu, ije chọwa m bitter kola aka inu. Ọ bụrụ na ị weta na aka inu ụdị ọ dị, blind ya nya, imi isielu nya together. Ọ bụrụ na imi isielu nya together ụdị unu fụrụ, m ji egosi unu ebe a. Unu afụrụ ya? Nke bụ agadi nwaanyị isi awọ, nke m blind, nke bụ bitter kola. Then ime gịnị? Iwetara m clean water. Iweta clean water ụdị unu fụrụ ọ dị. Imi isielu nya together, nwe obere mmiri. Imi isielu nya together. Then ọ bụrụ na imi isielu nya, merụ m ihe m gwara gị, ị ga-afụ na ihe ọbụla gbasara Lori vision, anya ịkọ ọkọ, arị anya, ịzarụ nya, then iwetara mmiri ya ụdị ọ dị. Ime gị na iwe ya sara m anya gị. Ihe m na-egosi gị practical example. Wee ka esho na mmiri abala anya,